enwere ihe dị iche mmadụ ịhazi ndụ ya na mmadụ ikuwa akpa ya ebe aka ya na-erughị. Oyibo ga-asị gị there is a difference between packaging and fake life. Nke bụ packaging nwa na arranging nwa bụ mmadụ ịkpọkọ onwe ya ọnụ. Anyị ma na-enweghị ka o si dịrị gị. Otu a m na-enweghị bụ otu na-enweghị. Mana tupu ị pụtawa satụnụ nke bụ ahụ yitu n'akwa dị ọcha n'anya. Bezụrụ ihe gbatụ n'ahụ ka ichutu isi ọma. Nke a bụ mmadụ ịkpọkọ ndụ ya ọnụ. Mana nke a ha kpọrọ fake life mmadụ ikuwa akpa ya ebe aka ya na-erughị. Bụ na ihe na-etorubi ime ka ị na-achọ ime. Oge ụfọdụ ị ga-aga mgbazi ka inwe ike sorokwa na ihe a na-eme. Ka ị soro ndị ịma ndị anyị bụ. Oge agala mgbe a ga-asị gị fake it until you make it. Nke ugbu a fake it till you die. Nke a bụ mmadụ iji aka ya nọ na-egwu ili ya. Ihe dị iche na ihe abụọ a mmadụ ịhazi ndụ ya na ị ga-adịtụgodi nke bụ mma n'anya. Oyibo ga-asị gị you look presentable. Otu ọ ga-abụ ihe onye chọrọ inyere gị aka ike inyere gị aka adịrị ya. Mana nke a bụ ikonye akpa gị n'ebe aka gị na-erughị. A na-akpọ ya ogbu ngwa ngwa. Pụtawa n'ezi mmadụ na-echu ulu.